Telero sana se. Awaha mmaga. Ah? Mba, diriza. Oya chepo ka kwandaten. Mba, ambo to the king kima wopota. Atu amge so lo nya pro ele nwanne gi nwa aha. Mba, Austin no mo pota. Gini di ha ho wa ha nne. Mba. Ke him ele stetele hi kuru that time. Si otoche. Mjo aso wa ha mpage. Babu ahampam. Onye nwekwana the name na family unu. Oh, otache na. I'm mba na otache na. Hey, I told that touch from you. I told let's be serious here. Onye nwe the name na family unu. Mba, osim no mo pota. Mba no, isala mba no, so osim no mo pota otache. Okay, wow, that's a community name. I'm kindred name. Uno. Bishop, my brother. Damn you, Onyawo your brother. Stop all that statement. Stop all that statement. Araba Sile. Araba Sile, stop all that statement. Stop all that statement. Stop all that statement. Onyawo. Pranga Bishop, ya bro. Onyawo your brother. Abraham we follow Nishi. Ekrematache. Bishop, akwa mo. Damn you, Nwa Raski money. Pranga Bia Bishop, your brother. Hey, the more prana rask. I want to rask money family. Pranga Bia say Bishop, my brother. Oh, sorry. You will like you will like me. I don't try it next time. Bishop, you will go on again now. You will like it. It's hungry. We roll native daughter. Bianga, come see your brother. Mbra, I'm knowing where I was again. Bishop, I say them you chileka bagoko. Why hunde native daughter Bianga one bishop your brother? Eweliwe one name woko. I'm a put to be. Don't call me your brother again, no. Branga kwa hunde native daughter Bianga one sawum your brother. You're going na tunzu. Hey, where is she asking money? Bianga Biagwam Bishop, your brother. I want to say some league in the Arab Silence. I lay. You shall require mamma. Bianga Gwam same way your brother.
Hamburger Bianga. Bomo. A better interview. I am interview na keep boy no nwa. La ya kwema ni ha menga ke e padi ha kwadum. Nwa for na la ke la so. Branga program your brother. Na ma mo wara ma ga hi ikirishi. Telero sana. Hey, Jamin. Hey! Stop that thing, no. It's on gole. Panty. Branga bia ton arionya. Eweli bishop, eweli. Hey, Jamin, she just on the butrella. Truck, I got mentioned the yard. Mbao. The lay hotel again, no quality each other I mention. Oh, ka home the omukere onwe m. Branga program your brother. Eweli. Otu kwasa, otu kwapa. Wait, stand up there, there. It's on your mess and that name is meant. Go ya no you chende na ba keke na ba. Branga program your brother. Ma bingo. That would have fun, okay? Aha, Chukwuemeka Odimegwu Ojukwu. Enye si ba aha, guess me with Chukwuemeka Odimegwu Ojukwu get Bianca. I'm Chukwuemeka. Do anybody Chukwuemeka? Son name go again. Ojukwu. Ojukwu nwere anwa nna gị. Mbao. Edafola. Adam 42. Telero Zana. Ilube kwa nwanyị dị 42. Yola na ego, au na nje ego na malụ nwanyị. Ese ilube nwanyị dị 42. Ya, ego ka m na-achụ. Get half issue ota. Bishop na-eti egwu ka m na-agụ. Ị na-eti egwu ilube nwanyị. Enya kpụrụ pepepem nọ tunga. Itighe egwu ka ị na-akọ. Ga-eshi onwe onye ara bịa nga agwa m si itighe egwu ka ị na-akọ. Ọkọdụ ndị nwa agụfụ ntutu ha ọdịla like this. Ọkọdụ ndị nọ nkolosu. Bishop Adama. I send them you. Ị na-eti egwu icha native doctor na-agba ụkwụ efu. Branga agwa m si ị na-eti egwu. Eweli iwe. Oya, jide phone n'aka nụrụ taa. Jide phone n'aka. Azụ ara. Iwe onye ebe? Ụmụ onye Abia steeti, Ụmụahịa. Ebe na Ụmụahịa. Ọhụrụ ụzọ. Kebi shi na-anọnyere anyị. Anọ m Enugu steeti wee na-anọnyere gị. Nne gị na nna gị ha dị ndụ? Nna m anwụọla. Ndụnna. Gịnị gburu nna gị? Postrate. Otele Ndi ya gburu nna gị. Were phone out when you ọfụma. Nna gị postrate gburu ya. Nne gị enyetụ ahụ ya otele. Ọ dị ka ọ na-awọtụ ya njọ. Cha yele ya sị okwu ya nwụ. Adese okwu ịmara na ọ nọkọta ya wụọ ya njọ. Nnọkọta nọ n'ụlọ naanị kpurukpuru ọ na-agba kpurukpuru. Manụ ya. Ndụnna nna gị ọ dị ka ogwu onye ike na bed. Ndụnna. Ọ na-agbalị. Ọnwụ family. Ọnwụ. Ataghị nwa. Yele ọnwụ ịgba ncha. Ijetụla nna gị nga ọ gbaga ncha mpụ. Ị marala nri echi? Ama m eshi nri. Turn on to go ta. Look at. Can you put that thing?
big no 42 ilube nwa igbara lola nte okobioko gbara na nwoke ino 42 ilube nwa igbara nte ga ma ishi Bishop ewekwana iwe them you mo bingo egwu ka ego am na ama me ga gotakwa afọ ihe je eri nri braga ba ola nte ibi na Enugu eklem ga nigga them eklem go na abroad e come to the Republic nga igbawala nante Bishop eweli iwe tie ma akwụkwọ America asige them you Chineke agbago ọkụ itiri akwụkwọ woda na America ị ga-emeti onwe gị ị ga-ahụ onwe gị na Meduguri itiri akwụkwọ America papụrụ ntị ịhụba America ọwụ visa afọta bụ ịgbapụ ole ntị onye eriri eri were aka jide fon ahụ nwa biko tiri akwa America lekpe ihu ji fajam ya ụmụnne gị adị ole adị anọ enwere onye ara nọ na family nne gị na nna gị postreta egburu mpaghị onwere nwanne mpaghị o gburule olo ọ naanị mpaghị enwere onye akwụkwọ nọ na ụlọ unu olo eji anya nshi ụlọ ka ọ wụ nshi ọhịa nọ na village nna agakwa n'ọhịa maka nshi ọhịa na-atọ ụtọ iwu onye ohi olo ịgafe ihe oje efu olo kwụsị okwu ike olo wepụ aka n'okpuru fonu gị ọ dịghị nwaanyị ọ gbawatụla gị obi mbụ ụmụ nwaanyị egbuole m egbuo a na-agbawakwa m obi ndị eji obi m niile ala ọfụma abịa gbawa m obi gị na nwaanyị ọlụlụ ọgụ mbụ gị ya adọghị aka n'amụ olo abụrụ gị ọnụ olo ọ dịghị eburu m ọnụ nna m na-ekpere m ekpere bifo nwụọ na a ga-alụta gị otu ajụjụ Chineke agbaghị ọkụ nna gị kpegara gị ekpere ya nwụọ gị gbapụ ntị ngozi nna gị nyere gị bifo ya nwụọ ọsọ ịgbapụ ntị were isi deme one corner ị gaghị eke isi ị gaghị ewere mmiri kwụọ n'isi ị gaghị ala isi nna gị kpegara gị ekpere kpere gị were maịkị kụma egwu tese agba aka akụ egwu onye eriri eri nna gị kpegara gị ekpere bifo ya nwụọ Bishop eweli iwe dem yo kwata dọtọ bịa nga bịa gwa m sị na ya kpegara ekpere bifo ya nwụọ Bishop m ga-eji afa gị gụọrọ gị egwu Jos eweli iwe asị gị dem yo sorry agụkwurala m ma agịga m n'ime ọnwụnwa bara ga abịa iji afọ onye agụrụ onye egwu ya ejili aha nke gị gọrọ onwe gị bara iji afọ onye agụrụ egwu lelee ihe ịgba n'olu sapụ gị ọnụ gị bịa nga bịa gwa m sị nna gị kpegara gị ekpere eweli iwe onye ara ọ chọọla gị ọsọ mbụ ihe onye ara achụtụọla m ọsọ nwa okorobịa ara yala ndị ara na-arụkọ iji akwa ụra ṅụọ mmanya too much nna agwa ụra iji abụ onwe gị mamịrị n'ahụ olo iji aṅụ goofu olo enwere onye goofu nọ n'ụlọ unu ọ dịghị apịrị gị apị apị ma apị
Ebregu. Ebe m ugwu. Ihe m etoro ogo too much. Ọ dị moderate. Okay, Lola wine. Olo. Itu mole. Ụmụkwa. Alụbe nwaanyị. Agwa m bịara ebe a ka ịkpọ ya nwaanyị. Ị nwere nkịta? Azụ m nkịta ya nwụọ masị m agaghị ịzụsi ọzọ. Chineke ga-egba gị ọkụ mebie nka bịa aka mpụmpụm. Zụrụ nkịta ya nwụọ. Nwaanyị ọ na-aga enwu. Eke ga-eji ga akwụ ụgwọ isi nwaanyị. Ga-ewere azụwa nkịta. Azụwa nkịta. Ahịa ga-agụcha ụmụ gị mbụbanye onye lụrụla nwaanyị. Ga kpọrọ nkịta dewere onwe gị. Kpọrọ nkịta liba ma n'ụlọ. Zụrụ nkịta. Nwa nkịta anaghị anwụ gị n'aka nwa bingo. Ewele iwe. Ti were che ihe ga-enye nkịta n'olu ga-enye ya n'olu gị. Bara nga ịzụrụ nkịta ya nwụọ. Na mama iwu onye nche. Kwacha ahụ ndị ebube agụ bịa ga-abịa gwa azụrụ nkịta ya nwụọ. Bishop akwa mmụọ ewele iwe akwa mmụọ. I butela Gloria mbụ. Olo. Egbe eluigwe nwere onye ọ gbagburu n'ụlọ unu. Olo. Ụmụ nwaanyị ole ka ị tarala? Odugwa 95. Tele Rosanna. Ha? 95. Enwe nke na-atụwala ime nwere low spam count. Ịmagonu na abịa sị m na mgbafụta ya gbafụta ya. Mmemme ewefu ya. Mmemme ewefu ya. Ị ga-agbasi ya n'ala. Na-agbasi ya n'ala. Enwe nke na-anyị ga n'ime. Olo. Enwe nke na-anyị ga n'ime. Olo na-ejinu kọndọm na bishọp. O ji nwaanyị o ji amụ eme ọgọ. Mmiri amụ ya na-arụghị ahụ ọrụ. Ị ga-enyo ele ụdị mkpu ị na-eti. Ayo, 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 ayo. Nna like ịgbanye egwu. Nna like itinye egwu maka ndị mmadụ ịnụ olu m. Ị ga-enyo ele ụdị mkpu ị na-eti. Ọpụtawala, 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 ọpụtawala. Ayo, ayo, Ya ihe ị na-eti gị na nwaanyị ma gị na nwaanyị nọrọ gị etiwe ụdị mkpu a. ntị kwere ere nkwu maanị. Ewele iwe akpụrụ gị ọnụ. Mba o. Apụghị gị ọnụ ga na-etu. Ka a sị ngete m yi Chineke agbaghị ọkụ. Apụghị ọnụ ya mkpu. Bishop ewele iwe ọ shara gị ashị. Ọ ya na-eme. Ọ ya spelụ ọ ya. Ka gị spelụ. Spelụ wa mkpu gị. Nye eriri eri. Ebe ihe iwere anya eleghe ọ ebe spelụ ga ihe ọwụ. Enwere onye degere gị ihe na silin. Lewe anya ga spelụ ọ dị stem. Okay, Bishop. Otu ahụ. Ofro ayo, spell ayo. U O. Genotype O positive. Ese? Echefuola m ya. O
Ima si ewe ezigbo azụmara. Ima si ewe otele. Genotype bụ ihe ma wo ayo ọgwụla naanị ihe ikere wee pụta. Bere gwa m si ewe musician. Ego egwu. Ma genotype ma blog group gị. Party who German Shepherd Ebranga be beggar ayo. Bishop ewele n'iwe biko. Gịnị ka ị na-arụ? Awụ m musician na-eti egwu. Egwu ka m na-eti. Egwu ka kọwa egwu ọdịnala. Hip hop. Congrats, sport number. 070 60 70 6100. Bishop saying congrats. First in history. Congrats.